enwe mentality most of ndị be anyị na-enwe. Enwe one mentality most of ndị be anyị na-enwe, especially ndị a na-ejeta ụka ọfụma. Enwe one kind mentality ha na-enwe. Mmadụ ya anwụ, ọ bụ na onye ọdịnala nwụọ, na ihe ya na-apụ ha n'ọnụ ọpọ na ọgwụ ya niile, o wee nwụọ. Ọnwụ is for everybody. Onye ọbụla ya nwụrịla anwụ. Unu eyuzi na mindset a ọgwụ ma mbine bụ dizente. Hapụ ihe gbasara ụka nke a nwa, mana asị onye Igbo ebe isoboziri ịbụ mana Igbo. Omenala Igbo bụ otu Igbo si eme. That is one of the rules and regulation Igbo. Otu anyị si bụrụ Nigeria, ịda iwu Nigeria atụ ọgụ nga. Ịdakwa iwu omenala Igbo, ha nwere rules, enwe guideline na-echekwa Igbo. People echekizi na emegherizi na those way. Mmadụ niile ya anwụ. Ọkwa popu bịa nwụrụ ụbọchị a nwa. Ama sometimes some people na-eghere nne m anya. Most of ndị agha na-ebu grudges ebe nna maka na-eme omenala be nna m. Onwe ndị na-ewere ọdụ ha ka ha tọdọ m tọgbuo. Ha na-ekpe ekpere one day ka ihe ka thunder strike ya gbaa, ka asị na ọmụnwa ka ha gbagburu ati ihe akwa gwara ya agwa. Ọkwa ihe ahụ na-ekogharị na ọkwa ihe ike emego ya. Nwanne, onye ọbụla ya anwụ n'ụwa nke Chineke anụnwa. Mana echezina beka na onye ahụ bụ onye ụka. Ebuzina ajụrụ ihe n'obi were bujere ya maka na ogo na adịghị eme ofe ihe. Everybody bụ mmadụ n'iru Chukwu. Chukwu abụrụ Christian, Chukwu abụrụ Muslim, Chukwu abụrụ onye omenala. Chukwu bụ is a neutral man. Nke ọbụla ị na-eme ama na ntị adịkwa. Unu ebuzina that stupid mindset.